Ndị ọma ndị na-ege ntị, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, Chineke kwadoro onye ozi ya Dr. David Jeremiah iwetara anyị okwu ya gbasara onye agha nọ n'ọnọdụ ngharịpụ. Onye agha nke Kraịst, Pọl, gabigara ọnọdụ ya, ma Chineke zọpụtara ya. Gị onwe gị, n'agbanyeghị ọnọdụ nke ị nọ n'ime ya ugbu a, Chineke nke zọpụtara Pọl ga-azọpụta gị ma ị kwere na ya. Ugbu a, gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m ndị na-ege anyị ntị, n'usoro ọmụmụ ihe anyị imeri ngharịpụ nke ụbọchị nke taa, anyị ga-eleba anya n'isiokwu nke akpọrọ onye agha nọ n'ọnọdụ nke ngharịpụ. Ọ bụ n'akwụkwọ Timoti nke 2 isi nke 4 malite n'ahịrị nke 9 ruo na nke 22 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. N'usoro nke ihe ọmụmụ a, anyị ga-ahụ ngharịpụ ndị nke dịrị na ndụ Pọl. Anyị ga-ahụ ngharịpụ ya ndị so ọnọdụ na-adịghị mma nke ọ hụtara onwe ya n'ime ya. Anyị ga-ahụkwa ngharịpụ ya n'ihi mwezuga ya site n'ebe ndị enyi ya nọ. Anyị ga-ahụ ngharịpụ ya n'ihi ndachapụ nke ndị otu ya. Anyị ga-ahụkwa ngharịpụ ya n'ihi ọnọdụ ihe isi ike, nakwa ngharịpụ ya n'ihi mgbanarị nke ndị enyi ya. Ọzọkwa, anyị ga-ahụ ụzọ anyị pụrụ isi guzogide ngharịpụ n'ime ndụ anyị. Anyị ga-ahụ agbamume n'ihe a na-ahụ anya, nke bụkwa nke anyị chọrọ dịka ndị nke Kraịst. Anyị ga-ahụ agbamume nye onwe, agbamume nye echiche uche anyị. Anyị ga-ahụkwa nke kachasị mkpa, agbamume nke ihe nke ime mmụọ. Nye ndị ahụ bụ ndị na-enyechasị ndụ ha niile n'ibi ndụ nke okwukwe, ibi ndụ nke bụ onye ozi nke Chineke naanị, ma ọ bụ inyechasị onwe ha n'ije ozi nke mgbasa oziọma, ma ọ bụ ịghọ onye ọzụzụ atụrụ nke nzukọ, ma ọ bụkwa ịbanye n'ije ozi site na mba ruo na mba. Ọnụ ahịa nke ngharịpụ nakwa ịdị nso nke obi ịda mba bụ ihe a na-apụghị ịgbakọ agbakọ. Ọtụtụ ihe na-esonye ije ozi. Oge ụfọdụ ọ bụ ụkọ nke ego, ma ọ bụ enweghị ọnọdụ obibi ndụ dị mma. Oge ụfọdụkwa ọ bụ enweghị ike ịrọpụtara ụmụaka gị ezi agụmakwụkwọ. Nke a kachasị ịbụ ezi ya nye ndị mgbasa ozi ọma ndị na-eje ozi site na mba ruo na mba. Ma echere m na nnwale kachasị ukwuu nke ijere Chineke ozi bụ nnwale nke ngharịpụ, ma ọ bụ mmetụta nke enweghị mmadụ. N'ihi na dịka otu onye mgbasa ozi ọma site na mba ruo na mba siri tinye ya, ọ sịrị, nchọpụta nke na-enweghị oge ọbụla nke onye ọbụla na-akụrụ gị aka. Ọ dịghịkwa ụzọ ị pụrụ isi fanye onwe gị na ndụ ọma nke dị n'ụlọ n'obodo nke gị onwe gị. Enweghị ụzọ ọbụla nke ị pụrụ isi bụrụ otu akụkụ nke mba ọbụla dịka ndị mmadụ si eme n'ụzọ nke anyị niile ghọtara na ndụ. N'ihi na ịbụ onye mgbasa oziọma mishọnarị pụtara mmadụ ịbụ agbụrụ dị iche. Nke a bụ ibu arọ nke obe anyị m, otu ihe nke Jizọs gabigara ọtụtụ oge, ihe onye ọbụla ga-agabigakwa onye ga-etinye aka ya n'ọgụ. Onye mishọnarị a gara n'iru ma sịkwa, ọ dịghị onye ọbụla na-eche banyere ihe ndị a n'oge nke ọkpụkpọ oku ya nakwa nyechasị onwe ya, n'ihi na anyị nara ahụta ọkpụkpọ oku anyị nakwa ije ozi anyị dịka ihe Chineke na onwe ya ka eji aka ya eme. Ọ na-emekwa nke a n'ikpeazụ, ma ihe ike ndị a pụrụ iweta oge ndị ahụ, ụbọchị ndị ahụ, awa ndị ahụ nke mmetụta nke enweghị mmadụ ma ọ bụ ngharịpụ. N'oge ndị ahụ, ndị na-ahụta onwe gị dịka mmadụ efu, onye na-adịghị ike, ọbụnadị dịka onye ozi nke Chineke. Otu onye mishọnarị ọzọ, onye aha ya bụ Hazel, dịkwara ihe yiri nke a mgbe ọ kọwara ọnọdụ nke ya onwe ya site n'isi na akụkụ kachasị njọ n'ime ya bụ na n'ime 20 nke ije ozi m dịka onye mgbasa oziọma mishọnarị, ọ dịghị onye ọbụla dị nsonye m n'ụlọ nakwa n'ebe m sitere onye pụrụ ịkpọ m enyi m. Ndị mmadụ na-ekpere m ekpere oge ọbụla nzukọ nyere arịrịọ ekpere ka ekpe ekpere banye m dịka onye mgbasa oziọma mishọnarị, ma ọ dịghị onye ọbụla nke na-ekpere m ekpere dịka onye ha maara nke ọma.
kamgbe ezipụrụ m ije ozi dịka onye mishọnarị. Ọ dịbeghị oge ọbụla nke m kwupụtara adịghị ike nke mmadụ n'ụzọ ọbụla nye onye ọbụla. Ọ dịghị onye ọbụla nwere ohere ige ntị na nke a. Onye ọbụla kwenyere na ndụ nke okwukwe enweghị adịghị ike nke mmadụ n'ime ya. Ya mere, ikwupụta adịghị ike ọbụla nye ha bụ imebi ogo dị elu nke ha na-ahụta Chineke n'ime ka mmadụ ọbụla onye ọ kpọrọ ghara inwe mmetụta ọbụla nke anụ arụ. Ya mere, ha kwenyere na akarịghị m ogo nke ụdị mmetụta ọbụla. Ịbanye n'ije ozi a oge ụfọdụ na-eme ka anya mmiri jupụta m n'anya. Nke a na-emekwa m oge niile. N'ezie, ọ gosiri m agụụ ike ka ndị mmadụ nabata m n'etiti ha dịka mmadụ dịka ha onwe ha, ọ bụghị dịka dike ọgụ sitere n'eluigwe rịdata. Ọ gaara amasị m isoro ha bee akwa ma sorokwa ha chịa ọchị. Ọ gakwara amasị m ka ha sorokwa m mee ihe ndị a. Kama anyị na-ezute, anyị na-akparịta nkata, anyị na-agafe onwe anyị. Ana m emekwa dịka onye na-eme ihe ngosi. Ha onwe ha na-akụkwara m aka. Ọ bịakwa na njedebe n'ebe ahụ. Nke a bụ ihe nwaanyị a dere. Onye ozi Chineke ọbụla, onye a kpọrọ ịbụ onye ndu ma ọ bụ ịbụ onye isi, eleghị anya ọ pụrụ ịbụ n'obodo ya ma ọ bụkwa na mba ọzọ, ma ọ bụkwa na onye a kpọrọ ịnọ n'isi nke nnukwu ilu ije ozi nke ndị nke Kraịst ghọtara otu ihe ma ọ bụ nke ọzọ banyere ihe ndị mishọnarị ndị a na-akọwa, n'ihi na nke a na-esonye n'igbe dị arọ nke na-esonye ije ozi ha, ịgabiga mmetụta dị iche iche nke enweghị mmadụ, obi ịda mba nakwa ngharịpụ nke okwu ndị mgbasa oziọma mishọnarị ndị a kọwara. Ndị a bụkwa ndị anyị hụtara na akwụkwọ Timoti nke 2:4 kwadokwara ha. Ọ ga-amasị m ka anyị gụpụta ahịrị ole na ole n'ebe ahụ. Akwụkwọ Timoti nke 2:4 malite n'ahịrị nke 9. Ọ na-asụ otu a: n'isi nke ikpeazụ nke akwụkwọ ozi nke 2 nke Pọl degara Timoti, Pọl na-ahazi ihe ndị fọdụrụ. Ọ gwawo ya ihe niile ndị ọ chọrọ ịgwa ya banyere ije ozi. O leghachiwo anya n'ihe ndị mere n'oge gara aga. O nyewo Timoti ndụmọdụ banyere ihe ndị dị ugbu a. Ọ gbawokwa ya ume ilegidesi anya ike na olileanya nke ụbọchị nke Onyenwe anyị nakwa mpụta ihe nke onye nzọpụta ya. Ma ugbu a, dịka ọ na-akwado ịchịkọta akwụkwọ ozi ya, e nwere ụfọdụ ihe ndị na-abata n'ime obi ya ndị ọ na-aghaghịkwa ịgwa ya. Ọ bụkwa ihe ịtụnanya nye m na n'ime ihe ndị a ka e nwekwara ụfọdụ ihe bụ ihe ndị a pụrụ ịhụta dịka ihe ndị bụrụ ihe ngharịpụ nye onye ozi Pọl. Nke mbụ na mbụ, ị pụghị ịgbajọ ịhụta na ekechiri n'ime ngwugwu nke okwu ikpeazụ ndị a ihe ndị gbasara ngharịpụ ndị na-eso ọnọdụ na-adịghị mma. N'oge a, Pọl bụ onye mkpọrọ eji n'ụlọ mkpọrọ nke jọrọ njọ nke ukwuu. N'oge ndị ahụ, nke a na-akpọ ụlọ nga Mamatin. Ya mere, ọ na-agabiga oyi niile nakwa ịmụ mmiri nke mgbidi ya. Ọnụ ụlọ mkpọrọ ebe etinyere ya ga-ejupụtakwa n'ụdị amụma dị iche iche, nke ga-abụkwa ihe ncheta nye ya banyere ọtụtụ ọgbọ nke ndị omekome ndị gabigaworo n'ime ụlọ mkpọrọ ahụ tupu ya onwe ya. Pọl maara na enweghị mgbapụ ọbụla nke ọ pụrụ inwe site n'ụlọ mkpọrọ ahụ, na-abụghị ma ọ bụ site n'ọnwụ. O guzowo n'iru Siza. Ọ bụ ezie na ọ gbanarịrị ọnwụ n'oge nke ahụ, ma ọ maara na ọ bụ naanị oge ka ọ fọdụrụ ugbu a. Ọ maara nke a. Pọl enweghị obi abụọ ọbụla banyere ihe mkpebi ikpeazụ ahụ ga-abụ. Mmetụta nke ọha na eze ndị Rom n'ebe Pọl nọ nakwa n'ebe ndị otu Pọl nọ bụ mmetụta nke iwe nakwa nke ịkpọ asị. N'oge ahụ, a na-ahụta ndị nke Kraịst dịka ndị na-abụghị ezi mmadụ nakwa ndị iro nke ọchịchị nke obodo Rom. Igwe ojii nke na-agbakọta n'elu isi Pọl ka a kọwara n'ahịrị nke 6 nakwa nke 7, ebe Pọl sịrị: n'ihi na a na-awụsị m ugbu a dịka àjà ihe ọṅụṅụ, oge ụla m eruokwa. Agbasiwo m mgbaama ahụ, agbasiwo m ọsọ ahụ, ya edebesiwo m okwukwe ahụ. Pọl maara na ọ na-eje nwụ. Akụkọ mekwara ka anyị mara na a mara Pọl ikpe ọnwụ ma gbupụkwa ya isi dịka onye mba Rom. Anyị maara n'ahịrị ndị anyị na-agụ taa
bụ ụfọdụ okwu ikpeazụ ndị Pọl dere n'ụwa tupu ọ hapụ. N'ezie, ọ nọrọ n'ọnọdụ nke dị oke mwute na ihe a na-ahụ anya. Ọ nọrọ n'ụlọ nga nke ndị Rom. Oyi na-atụkwa ya, ike gwụrụ ya, obi dara ya mba. Ọ ga-amasịkwa m ka ị dedata okwu a, ezi enyi m. Arụ anyị nakwa mmụọ anyị bụ ndị agbata obi dị nso nke ukwuu, ruekwa n'otu na-ebute ọrịa nke ibe ya. Ya mere, oge ụfọdụ mgbe ike gwụrụ anyị na anụ arụ, ọ ga-abụ ihe dị ike anyị dị ike n'ime mmụọ. Pọl nọrọ n'obi ịda mba n'ihi ọnọdụ ya nke a na-ahụ anya. Anyị ga-agwa n'iru ịbanye nke a n'ime na nkeji ole na ole, ma ọ ga-amasị m ka ịhụta na nke abụọ na-agharịpụ ya bụ n'ihi nkewapụ nke ekewapụrụ ya site n'ebe ndị enyi ya nọ. Enwere m owuwe anya na ihe mgbu kachasị adị ike nke Pọl nwere mgbe ọ nọrọ n'ime mkpọrọ abụghị ọnọdụ ya nke a na-ahụ anya nke jọrọ njọ. Ekwenyere m na ọ bụ iru uju nke mkpụrụ obi ya dịka ọ na-edegara Timoti ozi banyere ọnọdụ ngharịpụ ya. Anyị hụrụ n'agba nke mbụ na ndị na-ebiri n'Esia gbakwutere ya azụ, ndị gụnyere Figilus nakwa Hermogenes. Ugbu a n'ebe akwa anyị na-agụta na Demas arapụwo naanị ya ebe ọ hụrụ oge dị ugbu a n'anya. Crescens arapụkwara ya gawa Galatia. Titus gara Damesia. Tychus gara Efesọs. Alexander, onye na-akpọ ọla, buru agha nke ukwuu megide ya ma meekwa ya ọtụtụ ajọ ihe. Erastus rapụrụ ya ree na Kọrint. Trofimus dara ọrịa na Miletus wee rapụkwa ya. Dịka ahịrị nke 16 nakwa ahịrị nke 17 mere ka anyị mara, ndị enyi ya gharịpụrụ naanị ya na ngọpụ nke mbụ ya n'iru oche ikpe Rom. Enwekwara obi ntiwa nke ngharịpụ nakwa mmetụta nke enweghị mmadụ n'okwu ya ndị o kwuru n'ahịrị nke 11 nke 4 ebe a, mgbe ọ sịrị, naanị Luk nọnyere m. Mgbe ọ na-ede ihe odide na mpaghara akwụkwọ nsọ a nke anyị na-agụ ugbu a, otu nwoke sịrị, ọ bụ ihe na-adị ike nye m ịkpacha anya n'ọnụ obi izu ike mgbe m na-agụ nkenke ahịrị ndị a. Ana m ahụta onwe m n'ọnọdụ ebe mmiri na-ejupụta m n'anya. Obi onye ozi a na-eti eti dịka ọ na-ede mkpụrụ okwu nke ozi a. Ị pụkwara ịhụta anya mmiri ka ọ na-awụsara n'ebe niile na ncheta nke oge na-adịghị anya gara aga nakwa ọnọdụ nke ọ nọ n'ime ya ugbu a nke na-egbu mgbu na mkpụrụ obi. Ma n'agbanyeghị ihe ndị a niile, e nwere ịda jụụ zuru oke nke ahụtara mkpụrụ obi ya. Lee nwoke a, onye nọ na njem nke ọnwụ, onye makwara na ọ ga-ewepụta okwu ndị a ugbu a ma ọ bụ ọ gaghịkwa enwe ike ikwu ya ọzọ, hụtara ụzọ itikọta ya ọnụ nke ọma n'ihe odide niile a. N'otu ntabi anya, o jupụtara n'ike nke agbamume, na nke ọzọkwa ọ na-adị nro dịka nwata mgbe ọ na-arịọ enyi ya Timoti ka ọ gbalịsie ike irute tupu oge oyi. Ọ bụghị ihe dị mmasị na dịka m gụsịrị akwụkwọ ozi a, ebe Pọl na-agba Timoti ume nke ukwuu ịgwa ya ka ọ dị ike ma nwekwa nkwuwa okwu. Dịka anyị na-agụ okwu nke akwụkwọ ozi a, anyị pụrụ inwe mmetụta nke obi igwe nke dị n'ime Pọl. Ma n'ebe a, na mmechi nke akwụkwọ ozi a, anyị na-ahụta ya n'ọnọdụ ya nke anụ arụ na ọbara, nwoke onye dị ka anyị onwe anyị. Ọ bụ ezie na ọ gbasiwo ọsọ ya, ọ na-echekwa okpueze nke ruru ya, ma ọ bụkwa mmadụ efu, onye nwekwara mkpa nke mmadụ niile ọzọ na-enwe. Ọ na-akọwakwa nwapụta ya dị ike n'ụsọ gị onwe gị na mụ onwe m pụrụ ịghọta. Mmetụta nke ngharịpụ nke ịbụ onye kewapụrụ site n'ebe ndị enyi ya nọ. Ugbu a ka anyị gaa n'iru na nke 3, ngharịpụ nke ndachapụ nke onye otu ya. Ọ bụghị ihe dị mmasị na ọ bụghị naanị na ndị enyi ya gharịpụrụ ya, ma e nwere otu onye n'ime ha onye nwetara ohere nkọwa karịa ndị nke ọzọ. Ọ bụ nwoke onye a na-akpọ Demas. Anyị na-agụkwa banyere ya ebe a n'isi nke 4. Akwụkwọ nsọ sịkwara na Demas rapụrụ Pọl ebe ọ hụrụ oge dị ugbu a n'anya, o wee jee Tesalonaika. O doro anya na ndachapụ nke Demas bụ ihe oke mwute nye Pọl. Demas
bụrụ otu n'ime ndị enyi dịkarịsịrị nso nye Pọl. N'eziokwu, n'ebe abụọ ndị nke ọzọ ebe e kwuru ihe banyere Demas na agba ọhụrụ nke akwụkwọ nsọ, e debere ya n'akụkụ Luk. A na-ekwukọ ihe banyere ha abụọ ọnụ. Luk, onye bụkwa onye naanị ya nọnyere Pọl dịka ọ dị ugbu a. Ma ugbu a, kama a ga-ahụta ya bụ Demas n'akụkụ Pọl, ọ dachapụwo. Ana m ahụta otu ihe gbapụrụ iche n'ebe ahụ, n'ihi na n'ahịrị nke 8 Pọl na-ekwu banyere ndị hụrụ mpụta ihe nke Onyenwe anyị n'anya. Ma mgbe naanị ahịrị ole na ole gasịrị ugbu a, ọ na-ekwuzi banyere mmadụ onye hụrụ ụwa n'anya. Nke a bụ ihe ncheta nye anyị niile na anyị apụghị ịhụ ha abụọ n'anya n'otu oge. Demas mekwara nhọrọ ya. Ọ jụrụ ajụ ịkwụrụ n'akụkụ Pọl na ịhụnanya ya n'ebe Onyenwe anyị nọ, nakwa ịhụnanya ya nke mpụta ihe nke Onyenwe anyị Jizọs Kraịst, kama ọ họrọ ịdachapụ azụ n'ime ụwa ma sitekwa n'okwukwe wee dapụ. Ọtụtụ kwenyere na ọ bụ n'ihi ụjọ ka o jiri daghachi azụ, n'ihi ụdị ndị ọchịchị aka ike ndị nọrọ n'ọchịchị n'oge ahụ bụrụ. Ha sịkwara na eleghị anya o rutere n'otu oge ọ pụghịkwa idi ya gaa n'iru, o wee sị, ahụhụ a dị ukwuu, agaghị m aga n'iru, ala m. O wee laghachikwa n'ọnọdụ ochie ya, pụọkwa site n'ije ozi. Onye ọbụla kwa nke nwere otu onye maọbụ onye ọzọ, onye n'otu oge maọbụ nke ọzọ ya rịpụrụ ya n'ije ozi, pụrụ ịghọta ụdị mgbu nke a pụrụ igbu Pọl n'obi. Nke a bụ nwoke onye ọ gụrụ dịka enyi ya dị nso, onye agbamume nakwa onye enyemaka. Ma n'oge nke oke mkpa ya, Demas gharịpụrụ Pọl ma gaworo onwe ya. Obi mgbawa nke ngharịpụ na ndachapụ nke nwanna ya. N'ụbọchị ndị a n'ime ije ozi, ọ dị ka a ga-asị na ọ bụ ihe dị ike otu izu ụka ịgabiga nke m na-agaghị anụ banyere otu onye nke m maara onye dachapụworonụ site n'ụkpụrụ nke ezi omume na sitekwa n'ihe nke ime mmụọ. Apụghị m ịkọwara gị ihe ọ na-adị ka ya nye m, ọbụnadị mgbe ụfọdụ n'ime ha na-abụ naanị ndị enyi dị anya, ma ana m enwe mmetụta nke ihe mgbu nke ndachapụ nke nwanna. Aghọtara mmetụta nke Pọl nakwa ihe ọ na-agabiga, ma anyị na-aga n'iru n'ihe ọgụgụ anyị. Mgbe ahụ anyị na-amụtakwa na ngharịpụ ya abụghị naanị n'ihi ọnọdụ ya na-ahụ anya nke na-adịghị mma, nakwa nkewapụ nke ekewapụrụ ya site n'ebe ndị enyi ya niile nọ, ma ọ bụkwanụ nke kacha nke ngharịpụ nke Demas. Ma o kwukwara ebe a banyere nwoke ọzọ onye akpọrọ aha ya Alexander. O mekwara ka nke a pụtara anyị ihe n'akụkọ ya bụ mmetụta nke ọnọdụ ngharịpụ nke ihe ike ya. N'ahịrị nke 14 nakwa nke 15 ọ na-agwa anyị banyere nwoke a bụ Alexander. Anyị amaghị ọtụtụ ihe banyere ya, na-abụghị na ọ bụ onye ọkpọ ọla. Ọ bụ ezie na anyị amaghị onye ọ bụ, n'ihi na e nwere ọtụtụ ndị mmadụ n'akwụkwọ nsọ ndị a kpọrọ Alexander. Ma n'agbanyeghị na anyị amaghị onye ọ bụ, anyị apụghịkwa itinye ya n'ebe ọ dabara n'oge. Ma anyị maara nke a, na nwoke a guzogidere Pọl. N'ezie, okwu nke ejiri kọwaa ihe ọjọọ nke o mere Pọl ebe a bụ okwu nke pụtara mmadụ ịbụ onye ama ụgha megide onye ọzọ. Ọtụtụ ndị mmadụ kwenyere na ọ bụ ya gbara ama ụgha megide Pọl, nke mere ejiri nwudekwa ya nke ugbo abụọ ma kpọchiekwa ya ọzọ n'ime ụlọ nga. Ma n'ezie, nwoke a karịrị nwanọdụ mgbaama, n'ihi na akwụkwọ nsọ sịrị na o guzogidere Pọl n'ụzọ niile. O kulitere ma megidekwa Pọl nakwa ihe niile nke Pọl na-eme. O mere Pọl ọtụtụ ihe ọjọọ. O mere nwe onye iro nke Pọl, onye iro nke oziọma nke Kraịst nakwa onye iro nke Kraịst. Achọrọ m ịgwa unu eziokwu, ị pụghị ịgabiga ndụ na-enweghị ndị iro. Ma ọ bụrụ n'ezie na o nwere ihe nke ị na-eguzo ichebe. Pọl chọpụtakwara nke a dịka ọ nara eje ozi ya. Leenụ otu nwoke onye tụgharịrị imegide ya, iguzogide ya, ime ka ihe niile dịrị ya ike. Nke a gbakwunyekwara n'obi ịlọ mmiri ya. Ha sịrị na nke ekwesịghị inye gị nsogbu. Ana m anụkwa ozi niile nke ndị ọzụzụ atụrụ ukwu ụfọdụ na-ekwusa n'ọgbakọ ndị ọzụzụ atụrụ banyere ka anyị si agabiga ihe ike na mmeri. Ha na-asịkwa na nsogbu ndị nke anyị pụrụ inwe n'ime nzukọ, nakwa nsogbu ndị anyị pụrụ inwe anyị na ndị enyi anyị na ha na-enwe mmekọrịta, bụ naanị ohere nke Chineke chọrọ iji lee anyị ule, nakwa iji gosipụta ka anyị pụrụ isi bie ndụ nke dị ogo karịa ihe ọbụla
nke bịara n'ụzọ anyị. N'ezie, nke a dịkwa ụtọ na ntị, ma ọ ga-amasị m ịgwa anyị otu ihe. Mgbe e nwere nsogbu n'ime nzukọ nakwa n'etiti anyị na ndị anyị na ha dị na mma, nke gbasakwara mmadụ ndị anyị hụrụ n'anya, ọ dịghị abụ ihe dị mfe, ọ dịghị adị anyị mma ma ọlị. N'ezie, nke a bụ eziokwu dị n'ime ya, n'agbanyeghị ihe ọzọ ọbụla onye ọbụla na-ekwu banyere ya. N'ezie, apụrụ m ịghọta ụdị mmetụta nke Pọl nwere mgbe ọ matara na o nwere onye iro. Ọ ga-amasị m ka anyị kerịta oke n'otu ihe nke mụ onwe m chọrọ iwepụta. Ịmara ihe bụ nsogbu nke kachasị ukwuu nke anyị pụrụ inwe n'ebe ụdị mmadụ dị ka Alexander nọ. Nsogbu nke kachasị ukwuu bụ na echiche uche nke mmadụ na-alụ ọrụ n'ụzọ nke mere na ebe ọ bụla e nwere otu Alexander, ọ bụrụ na ị nweghị ezi mkpachapụ anya, ị ga-amalite ịhụta mmadụ niile nọ na nzukọ ahụ dị ka Alexander. Ị maara nke a? Ị na-echezọ na ọ bụ naanị otu onye n'etiti ọra mmadụ. Ị na-etinyekwa echiche gị niile n'ebe ọ nọ. Mgbe ị na-abịakwa nzukọ, ọ bụrụ na Alexander na-anọdụ ala n'ahịrị oche nke abụọ site n'azụ, ị dịghịkwa ahụ onye ọzọ ọbụla n'ebe ahụ niile na-abụghị Alexander. Ndị mmadụ pụkwara ị na-ezitere gị ozi nke agbamume, a na-ekweghị n'aka nke ngọzi, na-aja gị ike n'ihi ọlụọma nke na-alụ, ma ihe naanị nke ị na-eche banyere ya bụ Alexander. Nke a bụ ngwa ọlụ nke ekwensu iji mee ka obi gị daa mba. Enweghị Alexander ọbụla nke m onwe m maara ugbu a, ma ọ pụrụ ime na apụrụ m izute otu n'otu ụbọchị. Adịghị agbanarị ya n'ọsọ, ma amụtawo m otu ọgwụgwọ nye ya n'ime ndụ nke m onwe m. Achọpụtara m nke a otu ụbọchị dịka m na-agabiga otu ọnọdụ nke dị otu a. Egwuru otu Alexander nke na-eme ka ụra pụọ m n'anya n'abalị. Oge niile anakwara m eche banyere ya. Otu ụbọchị ebupụtara m akwụkwọ ndenye aha nke nzukọ, ma malitekwa ileba anya n'ime ya. Amalitere m ịgụpụta aha mmadụ niile nakwa ezinụlọ niile ndị m hụrụ aha ha n'ime akwụkwọ ndenye aha ahụ n'otu n'otu. Amalitekwara m ikpe ekpere. Amalitere m ịsị, ana m ekele gị Chineke, ana m ekele gị onye nwe m n'ihi ezinụlọ nke a, ana m ekele gị onye nwe m n'ihi onye dị otu a. Tupu m mesịa nke a, ana m ahụtazi onwe m dịka onye nọ n'ememe nke abụ ekele n'ime ebe ịgụ akwụkwọ m, na-ekelekwa Chineke banyere ezi mmadụ niile ndị anyị nwere na nzukọ ndị na-abụghị Alexander. Ekpekwara m ekpere banyere Alexander. Nke a mekwara ka m hụta na e nwere ọtụtụ ndị gbara m gburugburu ndị m kwesịrị inye Chineke ekele banyere ndụ ha. Mgbe ahụ anya m gabigara site n'ebe Alexander nọ, ma nwetakwa mmeri n'ime obi m. Ma nke a abụghị ihe dị mfe ime, ma apụrụ m ịhụta Pọl n'anya nke uche m dịka ọ na-anọdụ ala n'ime ụlọ mkpọrọ ya, na-echekwa banyere mmegide nakwa ajọ ihe niile nke Alexander mere ya, na-enwekwa mmetụta nke ụfụ na mgbawa obi nakwa ịdaba nke obi na obi ịlụ mmiri n'ihe ndị ọ na-agabiga. N'ikpeazụ, e nwere ngharịpụ mgbakụta azụ nke ndị enyi ya. N'ahịrị nke 16 ruekwa na nke 18, Pọl kwuru banyere nzara ọnụ mbụ ya n'ụlọ ikpe ndị Rom. Anyị maara n'oge ahụ iwu ndị Rom agaghị ekwenye Pọl ka ọ kpọọ onye nkwuchite ọnụ ma ọ bụkwanụ kpọọ onye àmà. Ma akwụkwọ nsọ mere ka anyị mara na n'etiti ndị nke Kraịst niile ndị nọrọ na Rom n'oge ahụ, enweghị ọbụnadị otu onye bịara ma nọnye n'akụkụ ya n'ụlọ ikpe iji gosi ya nkwado ma ọ bụkwa ịhụnanya, ma ọ bụ ịbịa nyere ya aka na ndụmọdụ banyere ka ọ pụrụ isi zara ọnụ ya. Akwụkwọ nsọ sịrị, na ngọpụ mbụ m ọ dịghị onye ọbụla nọ n'akụkụ m, kama mmadụ niile rapụrụ naanị m. Anyị amaghị ebubo ndị ọchịchị boro onye ozi Pọl, ma anyị maara site n'usoro akụkọ ndị ahaziri ahazi na ọ bụghị ihe dịrị ukwuu n'ụbọchị ndị ahụ ndị ọchịchị iweta ma ọ bụ kpọta ndị ebubo ụgha iji kpegbuo ndị ozi nke Kraịst. Oge ụfọdụ a na-ebo ha ebubo na ha ekwenyeghị na Chineke n'ihi na ha sịrị na ha kwenyere na onye a na-akpọ Kraịst. Oge ụfọdụ a na-ebo ha ebubo na ha bụ ndị na-eri anụ mmadụ n'ihi na ha na-eme oriri nsọ nke a kpọkwara iri anụ ma ọ bụ arụ otu nwoke onye a na-akpọ Kraịst. Ihe ọ bụla ha chọrọ ime megide ndị nke Kraịst, naanị ihe ha ga-eme bụ ibo ha ebubo ụgha, chọtakwa ndị ga-agba ama ụgha megide ha. Ma mgbe Pọl guzoro ịzara ọnụ ya, ọ dịghị ọbụnadị otu onye ọbụla nke bịara ịgba ya ume ma ọ bụ ịnọnyere ya. Eji m aka
na anyị na-enwe mmetụta nke enweghị mmadụ nakwa obi ịda mba, nke ka nke n'oge awa ihe ike ndị ahụ. Mgbe anyị na-ahụghị onye inye aka ọbụla ma ọ bụkwa na onye igbu ume ọbụla, ọ bụ otu ihe mmadụ ijisi ike na-aga n'iru n'ibi ndụ ya, ọbụnadị mgbe anyị na-enwe mmetụta nke enweghị mmadụ. Ma mgbe anyị na-eguzo n'ọnọdụ nke ihe ike, mgbe ị chọrọ ime oke mkpebi ụfọdụ ndị dị ukwuu, ndị na-adakwasịkwa n'ubu anyị wee legharịakwa anya anyị ịchọ onye enyemaka, ma ọ bụ onye agbamume, ma ọ bụ enyi anyị, ma ọ dịghị onye ọbụla nke anyị na-ahụta. N'ezie, ndị ahụ na-abụ oge nke oke ngharịpụ. Pọl jikwara okwu ndị a kọwaa ya: iguzo ịzara ọnụ ya n'iru ndị ikpe nakwa ndị ebubo ụgha naanị ya. Nke a bụrụ nwapụta nke Getsemane nke Pọl. Ọ na-echetara anyị okwu ndị nke Kraịst mgbe anyị gụrụ banyere ndị enyi ya ka ha niile siri gharịpụ ya ma gbafusie. Ya mere, ndị a bụ okwu nke ịda mba n'obe, nke obi ịlọ mmiri, nakwa nke ọnọdụ nke ngharịpụ, ndị sitekwara n'ọnụ nke onye mmeri Pọl pụta. Ị ga-enwe ike ịdị nke a? Ị ga-enwe ike ịgabiga ihe ndị a? Anyị ga-aga n'iru n'ileba anya n'isiokwu a na nnọkọ anyị nke na-abịa abịa. Dịka unu anọnyere anyị, ka onye nwe anyị gaa n'iru n'ịgọzi unu n'aha Jizọs. Amen. Gị onye gere anyị ntị n'olu, ekwenyere m na onye nwe anyị esitawo n'okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịzọpụta gị. Ọ bụ Chi nke na-azọpụta ndị nọ na mkpa. Nye gị onwe gị onye na-anabatabeghị Jizọs dịka onye nwe gị, naanị ihe ị ga-eme ugbu a bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ. Amen. Ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwenyere na akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime iji gaa n'iru. Chukwu gọzie gị. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477, ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr23131@yahoo.fr, ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.